I swear to God, by here I'm not $100. Yes. Thank you very much. Us na ma akali gị na-eyuzu ụdị ife a na ọ na transport ya otu mụ tinye ya n'akpa m. Ejebl mbọsị ọbụla efu m na keke na Ọka road ma na klaasị m ji na-agụ egwu enwe na asị na agwụ na-efe m. Nwanne m daalụ. Asị m na like ya. N'ite black. Asị gị na $100 eme gịnị? Adọpụla bel ya. Ei! Ọkụ ị na-afụkwa dọpụzi ya n'igwe gị ya. Mbọsị ọbụla efu label n'azụ m ịdọpịa $100. Ezigbote Lord Zeus family ka m na-agwa gị. I am your super. Ọkpọ akpọ ihe cheke nnọkọta si na hardcore amamihe m ga-akọlụ my mother. Thank you. Daalụ nụ. Ọ na-adịkwalụ m isi. Ọsọ ọga m ya edezi m ya lee reply. Ebịara m gị nye m unu akụ tinye sọm. Chefemi. Thank God na ndị carry do. Sente dị asọ. Seta nwa anọ like ka m. Asa asa. Oya take and play. Dollar mo, iyo dollar m tikita. $800. Ozo $1,000. Take and play, take and play. What happened to the Oh, $200 ka ego nke a. Oya take and play. Eletego $400. Anatagokwa m ego. Anatago m ego. Before this, Igbo kenegodu n'ọga ndị ọga na UK. 20 million naira. Oji ọgwụ nye mmadụ 500,000. Kwuo m dollar, kwuo m pound. Ladies and gentlemen, foodest restaurant in the building tonight. I see you. 50, how many do we have now? You're seeing one, great. That's 22 now. What number is that? 22. Okay, so 20, how many now? 20. 27. 28. Thank you. Ladies and gentlemen, please, the hall is very secure. Put your phone. For the women that are here, keep an eye on everything that belongs to you. Your handbags, your My dad, grandfather, Chima, Ike the restroom, follow him. So break camera. No, no, no. United. By the fingers and carability. Turu bebe, turu bebe.